Igbo n'ụbọchị tata. Ibe a na-ekwu okwu ya bụ na nri anyị ya apụ n'ime ndụ gị nwa onye Igbo arụ isi ike abata n'ụtụtụ ọ anyị na-ekwu okwu ya. Anyị wee na-ekwu na abalị Igbo anyị egwu onwe ya. Maka na ọ bụrụ ajọ ọgwụ ka ọ bụ. Abalị Igbo mgbu onwe ya abụrụ ajọ ọgwụ. Ibe anyị na-ekwu okwu ya bụ na ọ adọrọ anyị mma n'ụtụtụ, ehihie na abalị. Ọfọ Igbo niile dum n'aka maka ọmụmụ ahụ Akajiofo Igbo niile wee na-achịkọta ekpere niile anyị kpere n'ụtụtụ na-ekwu na ọ ga-adị ile maka na anyị ji ọfọ dị ile wee na-agbụ ya ọgbọ na-ekwu maka anyị gọrọ ya ka ọlịa.